ọkwa na-agwa ntị ma ntị anụrụ, ọ bụzi a na-ebeli isi ntị eme gị, ntị esolie a na-ekwuwe owowowowo asị nwaanyị a na-akụ eri ka oge ọbụla na nwaanyị a na-akụ eri maka satara ụmụ anụmanụ nwanne anyị nwoke na anụmanụ ụmụ nwaanyị obodo. Ihe eji ekwuru ebe a ekwuru ife a bụ ka ndị nwere ntị wee nụrụ, bido n'oge gbawa dis chụwa ewu ojii ka chikadị. Ọkwa anụmanụ nwanne anyị nwoke chi ji na lego gbasatara nwaanyị obodo etipịa gị ya, ọ na-apụzi ala na ọkwa bịakwute m yesterday ngoyesi enyi ya oya eri wee jụwazi anya ajụjụ. O wee bụ na this guy na-apụzi ala mgbe m mara ọ nara apụ ala, ọ na-apụ ala anụbụ na akpọgaghị ya n'ụlọ ndị ala mesịa ọpụta ka ọ pụtakwa n'ụlọ ndị ala ọ dịsịrọ mma bikos na ihe inwere ana inwere ana likom nọtụ pụla ana nọtụ apụgo onwesika esi fis kwa nọtụ ọsọkwa ire alụ n'ụlọ ndị ala for ụwa gị niile for less of your life nọtụ apụla apụgo. Anụmanụ a wee bụ na nwaanyị obodo etipịa gị, nwaanyị obodo desara ya na kọndishọn ọ nọ na. Achọrọ m ikwu yesterday odo na nkara iji eme ife onyonyo ka m jụọ ya ajụ mee rekọdụ ya hie ka unu were ntị unu wee nụ. Beti ndị nọsị n'akụkụ ndị ile ncha nọ n'akụkụ ile ha karịa hei na nkewa ebe m na-ajụkwa ya ajụ ekwere ka m jụtasị ya ihe ka m na-abụkwu ka m ghọta dị reti na-eme na nkewa nọkwa akpụgo ndị Enugu ukwu. Ndị Enugu nwoke a na-ekwu okwu ekita bụ onye Enugu ukwu ọgọfri emesịa ka njụta afọ Igbo bịa drọpụ ya hie bikos onye a na-ediri enyemaka. Ndị na-ekwu okwu ya ezi esi ka kpọgide onye Enugu ukwu akpọ onye Enugu okwu nwa nke anọdụ onye Enugu ukwu na-asakagharị kpọta ya si nkewa ọsị na-ekwe imego kọl kpọọ nwanne ya nwoke kpọọ nwanne ya nwaanyị na onye efu kịta na ndị be ha ma ha nwụgo mpi ya nwụgo na ụmụnne ya nwụsigo na ọfọzi nke nwanne ya nwaanyị na nyanwa atị nke ọ sị na ọfọzi nwanne ya nwaanyị na nyanwa na ngwuru ha niile bụ sọ ọnwa nkewa na-asị na nwaanyị abaga na akpọtara ya bụ ihe mere na nwaanyị abagara bụ ihe debere n'ọnọdụ a. Nwaanyị obodo etipịago onye a bifo akpọta nwaanyị abaga ọnụgo nwaanyị Enugu ukwu nụkwa nwaanyị abagara by then this man apụgo n'ihe eji mmadụ eme. Onye tipịara onye a bụ nwaanyị obodo mana ha rụtụrụ ya ka ha na-akpọ nwaanyị abaga na nwaanyị Igbo melie. Nwaanyị Igbo na-eme ọ na-emebi mmadụ emebi ka ọ na-edozi mmadụ edozi. Nwoke nwaanyị obodo tipịa ka onye a bụ kwalifai nesi n'obodo a. Unu ma ihe nesi wọt n'obodo a na-arụzi ezigbo ọrụ n'ọfụma. O wee bụ na o je lee n'anya na ndị obodo gwodosie ndị obodo wee fịkọ ọnya wepịadaise rụọ ọnya ka ji osi na nwoke pụa. O wee bịazịa wee jisi ka ewe kuchatawazịara ụmụ nwaanyị Igbo ya bịazi rụkwawazịa ihe nago n'iyi. Nwaanyị Igbo na-abụ tara ya okwere ha omume ha nachi ya bak kịta na-arụtụsị aka ya n'ọnwa Igbo. Kedu foundation ihe bụ ihe si wee bido mebie nwaanyị obodo mgbe ahụ nara na-anụ ntị achili nwaanyị obodo wee tipịa ya wee sọzie ka ụmụ nwaanyị Igbo bịazịa dozibe ka ha bịazịa dozie ihe mebiri emebi ihe legolele okwere ọnụ ha anachi ya azụ. Nwoke a wee bụzịa na-ayị ara wee ruo today isi adịọzịa mma. Ọ sị m na ya bịara ịgba ọgwụ hepatitis B na kriks emesigo nsị ahụ gezi meziri bịara n'oge nyechakwa ya yi n'olisikwa sị m hei nne m daalụkwa n'ọkwa bịara na nnọọ na-achọrọ ya ihe oyeri na ọkwa ka onye nke nmasị emekwa nke masị m na ya gbapụzi ọgwụ na ọya bịazie echi ama ma ọya bịatude mee n'ife onyonyo a biko ihe na-eme ihe a bụ ka ndị Enugu ukwu isi kpakọrọ ọnụ na ọgbakwa ndị isi na-akpakọrọ ọnụ ndị ala nọ n'akụkụ m ụnyaahụ na-akọ bụ nya agwa onye Enugu ukwu nke nọkwa n'akụkụ isi akpakọrọ ọnụ si enya ka ọkwa ka eje weta ụlọ ahụ ka eje weta flat ụmụ flat n'obodo a. Yes, ajụrụ m ya because ha ma ndị flat ọjọọ gwabụ onye mbifo mkpọta ya mmadụ ihe bi na onye ya bịa nedoro ede flat ọ sị m bịa nedoro ede flat sa ma ya ele onwere ede ọrụ a because mụ na onye isi na-adịrọ mma anyị emekọrọ ihe. Yes, mkpụrụ onye ejenedoro the flat anya ma menji wee je mmadụ pesi onye a stil sikwa na ya enedoro the flat anya ọ sị na tenant apụsigo nwe tenant ihe bi utu onye arụ na-adịrọ n'ọsọ ọsị atụbọzi na ọkụ adịrọ na mmiri adịrọ na the flat even na ndị na-abịa ewere ego ihe na kezi ya a na-akwụ ma ndị nwe flat a na-akwụzi ụmụ ihe obere ụgwọ agasị ụmụ ihe 2000. Yes, for ụmụ ihe small levies but flat bụ nke ọ da-akwụ ụgwọ ya nyanwa bụ ihe nwe ya. Anụmanụ nọ na-akụ na-asị nya gwakwa onye Enugu ukwu nya jebụ ka akwa ka anapụta ya the flat nso ọ flat a bụ ihe kaghị mkpa ka nwoke a dị mma iche na nwoke a dịrọ mana o nwere ike ịsaịn wee netin fọ ile flat ele
or ịsain eni akwụkwọ ọ sain godi ndị obodo anyị recognize ya kedụzi ka isi akọzikwa bụsịkwa ihe kwuziri eye ka ịdịkwu ka anyanwa nwoke onye isi adịrọ mma nwere ike ịsain eni akwụkwọ for selling or whatsoever. Yes, so si ya nọ n'ime the flat nsị narị afụkwara ụzọ were aba wee fụ ebe ịdị narị ka ọ nọọ gịnị ọsị m na ya na-ebigheli aka wee banye nsị a ka ekwe ka isi eri nri ọsị na ya na-akwụ eri nri ọ na-ezi keko esisi ebe ọkụ na-adọ mmiri adịrọ ọchịchịrị kiti m n'ọkwa na ojegoti na ọ na-ego nri egugo nsị a ka ekesi ego nri onugbu ka ebe isi wee nweta ego ọsị na obodo na-akwụnụ m ụgwọ ọrụ onye obodo ka ọ bụ obodo na-akwụnụ ụmụ ihe grand agasị ọsọ benefit dị n'obodo a ma inwe akwụkwọ obodo ọsị na obodo na-akwụnye ụgwọ onye arụ adịrọ mma onye isi na-adịrọ mma. Yes, olugwo ha 60 years akwụwakwuo ya almost more than up to 3 million up to 300,000 naira akwụbịa nke onye gbagotego na age because onye obodo ka ọ bụ nsị a obodo na-akwụ ya ụgwọ onye arụ adịrọ na iwe na-eri na ọ na-ezukwara ya ọsị na ọ na-amaneji nsị ego nọ ọkọrọgbaga agbogo ọkọrọgbaga agbodo sị ịmara ego na 3 times na-ede wọd ya apụta oyi ọbụla ị na-eme otu ifugie nọ nọshas ndị Enugwu ukwu isi kpakọrọ ọnụ bịawakwanụ ka azụọ nwanne unu nwoke a sị na be ha tọbọzikwa chakolo nwezikwa ebi be ha na ndị be ha anwụsịsị ya na nwanne ya nwaanyị a na-akpọ na fon na-akọzi mmiri na-akọzi ji na aja ihe na-ewe m iwe mmadụ ịsapụ ọnụ sị nọ nwaanyị abaga na-akpọtara ya ebe a bụ ihe debere n'ọnọdụ a maka gịnị nwaanyị Igbo ọ na-ebu nwoke Igbo otu a nke bụ na nwaanyị Igbo bịara ka ọ taa afụfụ dozie odozitere ọsọ daisi ya odekwa ilu ebe o dere azụ ya asịkwazị na nwaanyị abaga nke a ka m achọrọ ịnụ bikos onye tipịa nwoke a nwaanyị obodo onye tipịa nwoke a bụ nwaanyị obodo bụ ihe kọrọ melie ala na-apịa na nwaanyị obodo so ka a chọọ wee eyesi wee mie ka ọ ka dịgodonu mma bụkwa mmadụ dịkwa ka ọ dị bifo mgbe mmarịa udo na mgba mmarịa ọ ka fọchakwa ofu nkwu ọkụ na ọwọkwa na oyekazi mgbe nwa oyere ya na m amaghị ya mgbe ya na ndị nwaanyị obodo gwodosisa mgbe mmarịa ọ ka fọrọ ofu nkwu ọkụ na kịta azịga otipịazi fine na ihe nwaanyị obodo mere ya